Nna m mgbe ọ dị ndụ si na gwara onye Awụsa si otoro gbagbukwe ya sị mgbe ya nwụrụ. Onye arakwa nsị na onwe ihe nwere ike ikwu ruo mgbe ya chọrọ isi ya achọ ma ya hụ gị. Ajụjụ wee bụrụ, onye gbupụrụ isi kezi ihe ọzọ ọ ga-eme? Agba akụ ya atụ n'ogwe, agba akụ ya atụ n'ogwe, ọwa ogwe ka a pịara akụ. A na-asịkwa na ọkụkọ bụ ushi n'ọkpa, ya ejiri ọnụ na-ata ya, ọ wa ajọ ihe. Onye asị ya nwụọ ya pụọ wee nwụọ, ihe ọjọọ mere ya. Dupu nwa ure, onwe onye lara na ọ gaghị alara wuli. Ma okwu na anya na ama aha nne ya na-akpa ya ma ọ mee. Egwuregwu nkịta na nkịta bụkwa nke edaghara ibe ya. Elu ụwa anyị nọkwa n'ime ya wee ofu mbịa. Onye nwụrụ taa anwụ ya ga-anwụ echi. Ọkwa naanị osisi guzoro ọtọ ka a na-agwasa ga-egbu ya egbu, ya ka nọrọkwa ebe ọ nọ. Ndị Igbo na-ekwu n'okwu sị, osisi ọbụla ịhụ unu chiri ụzọ na-ebu apa mma. Kedu ihe bụ isiokwu m? Onye si chi nna ya egbulie chi nna ya egbulie ya, si biko onye ahụ ya ejikwala aka egbu onwe ya. Ọnụ otelerekwana mma iji gbuo opi, kama ajụ m na-ajụkwasị onye ga-akwụ ego ọnụ. Ọnwụ a na-eshi ama, kama ihe na-eshi ama bụ iberiberizm, nzuzu, nwanne bembembem. Kedu ihe bụ okwu ndị a niile? Agbala akụ kemgbe ya kpọọ n'ogwe, gbaa akụkụ abụọ ya kpọọ n'ogwe, gbaa akụkụ abụọ ya kpọọ n'ogwe. A na-ajụsị ọwa ogwe ka eji wee pịa akụ. Nwa ebele aka wee gwa ụmụ ya sị, ihe ọ ga-eme unu ugboro ole ha wee mara ihe. Nke mbụ si na ọ bụ ofu, nke bụ sọrọ abụọ, nke atọ si na ọ bụ atọ, nke ọzọ si na ọ bụ ihe mere onye ọzọ ka ya ga-eji wee mara ihe. Igbo bụ Igbo, egbe yi ikwere n'ala. Ekwukwele m otu nnechi ekwu, ọ gịnị na-eme? Na kemgbe Tinubu were oche dịka onye isi ala Naịjirịa, ebe obi ndị ụmụ Igbo nna Lagos a na-akọ ya nkọpịa. Ugbu a ihe onye unu na-ahụ bụzi kọmputa vileji ọwụ ụmụ Igbo nwekwe na Lagos. Gezenụ ntị ka unu nụzụ ihe udere na-ekwezi ozu n'ahịa, n'ihi na ihe karịa atọ ya aka. Ọ na-abụkwa na anụ ụgbọ aja ọsọ agba eri aja egbe. Akwa na wu nnụnụ fewe si agaghị ebe dimkpa amụtazi ịgba agba na-atọ ya atọ. Onye atụkwara n'ilu kụgharịa ahụ, ego ejilo nne ya furu ọkpọrọ. Ọ ga-eshi m nọ na-apụta ka ọ dịka na mmụọ kwuru, biko geenụ ntị. Ma dọọ ụmụ Igbo aka na ntị si, ụmụ Igbo, ụkwụ 9 nọmba ajọka, lọtanụ n'ụlọ. Anyị ma na ụmụnna waji otele na anaghị ala ha ala, ma etere ụgbọ etere azụ, home is the best. Ụmụ Igbo, let's come back home and start off somewhere. Chukwunna agaghị egozi anyị, geenụ ntị ma biko tire m uche unu n'ebe a na-eti uche na ihe edemede a. Udo dịrị unu. We have breaking news from Kelly Giga, who is in the Keja area of Lagos Computer Village. Kelly, what can you tell us about what's going on there right now? Alright, so we're just somewhere around the very popular computer village, and what we can tell you right now is that tenants of these shops here, there's so much desperation on their faces, and perhaps we can just pan and let's show you what we are talking about here, because these tenants who have shops here have been left perhaps in a dilemma or confusion. They have gotten reports about the need for an urgent renovation work, and their shops, we understand, are going to be demolished
any moment from now. And that's why you can see the faces of those who have shops here, who have been here for many years. They've been asking questions as to why exactly now, and yet some of these questions have not been answered. We've only just arrived here a couple of minutes ago, and that's why the details are really very, very sketchy. But what we can tell you is that this is not the first time this has happened. They have received such a notification of demolition in 2019, and fast forward now to 2023, they have again received another notification of a demolition exercise to happen here any moment from now. When we got on ground a few minutes ago, we also discovered that some of them are already moving their items in their shops just to prepare for the worst, perhaps. But let's bring in the chairman of these shops who would perhaps give us some more perspective and clarity. Mr. Chairman, just very briefly, talk to us exactly why are your people standing here? What have you been told? Anyway, it's unfortunate that we are facing this kind of a thing from some developer, that they bend on bringing this place down since 2019. Láti wà lẹ́nu ẹ̀, because 2019 Ari letter pon fẹ́ develop fún wa ní. All right, so you have to speak in English because of our viewers, international viewers. But quickly, who said they want to come and demolish this place? Okay, then we had an invitation from a developer through Power. Through Power College. Then when they brought the invitation, then we tried to talk to them, but they bend on bringing it, and then we go to press, then we talk to them. Later, then we reach out to IGY. Then IGY denied that he doesn't know anything about the issue. All right. Then. All right. Then. All right. Yes, so, I mean, because we are absolutely pressed for time, we have to leave it here. We are absolutely on ground, and what we can assure our viewers around the world is that we're going to stay here and bring you up to speed with developments as they happen right here at the Computer Village.